ụfọdụ n'ime anyị taa hapụrụ anya ha anyị na-eme na-enye anyị ezi mpụtara n'ihi gịnị na anya ha anaghị abịa ebe ọ dị ukwuu. Enwere ka uche mmadụ dị oge ụfọdụ ihe anyị na-atụ anya ya bụ ka mpụtara ụfọdụ ihe ndị anyị na-eme ya n'ebe o buru ibu n'ihi maka na anyị tinyere uchu n'ahịa ahụ anyị na-eme ma ọ bụ na mbọ anyị gbara maka ihe ahụ dị ukwuu. Na-agwa gị eziokwu ọ naghị adịcha otu a mgbe niile. Ya mere eji sị gị na njem 1,000 na ọ bụ otu nzọmụkwụ ka eji ebido ya. Igbo ekwuo sị na kpọmkpọm mmiri na-eda ala. Ya doo gị anya taa na ọ na-eme ọkọchị kọọ ihe a kụrụ akụ nọ n'ime ubi eji jiri ji dịkwa ndụ chegidekwa ya. Igbo ndị ọma njem ọnụ eji m ozi ọma bịa oge ndị Igbo nke a bụ agba nke mbụ ya a kpọrọ na bekee Igbo Time. A ga-eme ihe omume a n'ụbọchị ahịa Orie bụ Fraịde abalị 21 nke ọnwa Ọgọst a. Ebe a ga-eme ya bụ n'ọwa TikTok. Anyị ga-anọ n'ikuku ma ọkụ ala elekere 8 nke mgbede. Biko sonye anyị n'ikuku ebe a anyị kparịa nkata dịka ezinụlọ. Ọ bụrụ na ị bụghị onye Igbo mana ihe Igbo na-adị gị mma sonyekwa anyị obi Igbo ekele m pụtawa n'ezi n'ụwa Madineti. Ụda nsọ